ife anyị na-ewetara unu ihe na-enye unu obiọma mana n'ụtụtụ taa ọkwa sọ mịnwa nọ ebe a nnanụ m mi na nwanne m nwaanyị onye Abia steeti eji eme ọnụ mana tupu m na-akpọbata ya n'ime ụlọ ka m gwa unu onye mmụ mana unu maka onye mmụ ahụ m bụ Chinwe Ebili na-akpọtụ Adanne ọ sị na ọ na-akpọtụ ọkwa ya nọ ndị Igbo ndewo nụ obi dị m ụtọ maka na unu maka nna esi ekwu ọbụrọchi mee gịnị kenechi ọkwa na onye dị ndụ na-eme gị na-eto ja anyị awụchikwa n'aka isi awụchi buru oche gị nọrọ ana maka na nke ụbọchị nke tata bụ ihe na-eme ugbu a gbasara mụ na gị so ọ dị mkpa na gịnị na igere anyị ntị ọ ka bụkwa nwunye nwaanyị dịka o si kwuo ada ndị ajọ ji mụọ ọnụ ada bịa wan Uchechi Chukwuma ndewonu isiokwu anyị ji bịa n'ụtụtụ a ihe gbasara mkpemọkụ kwunu n'ụtụtụ eme ebe niile na-ekpo ọkụ nwanne m nwaanyị biko ka ọkụ mmụọ ga-adị ọ bụrụ na ọsọsọ anwụ na-eme anyị ihe a ịkwara ịga n'ihe ọha nta akụkọ Instagram everywhere ha niile emekata na onye pụta ifu onye bụ bọket mmiri na-agba ma ndị bụ fan ma ndị o nwere ma ndị gba ọtọ o nwere nke ebe ha dị na na-arahụ ụra igwe ọkụ eme ndị bụ enyi bụ fan mkpemọkụ ụbọchị taa hiri nne ọ dị ka maka chọmisi ọ dị njọ maka eme ihe Chineke kere dị njọ ihe nne Chukwu nna kere dị mma enweghị ụbọchị a ji dị otu a anyị bịakwa leba ya anya ka anyị gwa unu akwa unu kwesịrị ị na-eyi n'oge ugbu a ma akpụ ụkwụ ma isi unu kwesịrị ị na-eme ma ndị na-ete oke etemete kwụchibialụ ite oke etemete maka mkpọọka a ga-eme etemete a kama ị ga-eyi mmadụ gị na-eyi mmụọ ọsọsọ iyi dị mmụọ ekpomọkụ ga-emekwa ụfọdụ n'ime ha mee gịnị gbaa gị ọkụ n'ihu ị ga-ahụ na ọ na-agba nọcha oge ekpomọkụ ndị mmadụ enwe sunburn anwụ ebe a niile na-eji ihe a niile bụ ihe ndị ahụ etere ụmụ ihe ndị a na-ete na anwụ ada agakọ ya mere ihu onye na-arụ ọrụ ebe ọ na-anọ na igwe na-atụ oyi mgbe niile gị na ya bido ite mmanụ ga-akarụ ya ọrụ n'ahụ maka mgbe niile igwe ahụ na-eme gịnị ajụ ya oyi ya mere n'udu mmiri ka ọ na-apụtasị gị na ịchị ịgbanwe ụdị ị na-ete ọ na-aka mmimi ya n'udu mmiri oke etemete a ga-eme mgbe oge okpomọkụ a ga-ala ịhụ ha ebe a niile ha ka nke ụsụ anyị mana ihe ahụ enweghị emebiri ihu nwaanyị ka inwe nke ndị obodo na-akpọ sunburn ụmụ nwaanyị ha na-aka nke ọsịsọ ebe niile afịkọcha ebe a na-eji oji ebe a na-acha ọcha onye a nwejie ihu abụọ isi na ịbụọ ọ na-ere atọ oge ụfọdụ mba kịta wụdị mgbe ọ bụ na ọ ga-ekwe mee dịka ihu mgbe m bịara ebe a nọ na onwe dị ihe dị m n'ihu kịta ọ na-awụ nsọ ahụ nwere ori tee maka ori na-enye aka egbochi anwụ imetụta gị n'ahụ ọ na-ekpokwa ọkụ mana kịta ịnyidiri ya nwere ori amajuo n'ihu ma ọ bụkwala mpa ka echi m na-aga ebe m na-aga ụmụnne m unu mana mkpemọkụ a ememe ọ ga-ekpekọta m ga-weta mmiri oyi ma buru ọba nje ekunye mmiri nke blọkụrụ ablọkụ buru ya Chineke kedu Chukwu ekwukwana ka onye ọbụla aga ọkụ mmụọ maka ebe a ọ bụ na obere ọkụ a na-ekpo na-eme anyị ihe a n'ahụ ọkụ mmụọ aga nke a mkpemọkụ ụwa nke Naịjirịa nke Naịjirịa kwa ana ometụbeghị mbụ nke emume izizi ihe ụdịrị mkpemọkụ a ịma ma nwoke ihe dapụ n'eluigwe bịa ama mmehie a jụga ebe a jee biko nne anyị ga-agbalịkwa na-eme ka anyị ga ọkụ mmụọ maka sọsọ mkpemọkụ na ikpe gị ofu nkeji onye ọ na-adị ka onye ọnwụ maka na-emechi m nọkọta n'ime ụgbọ ntụ ebe m na-edo m ụgbọ m paakị ụgbọ m wetuo ọ dịgasị m yiri efe niile m yipụ ihe niile na-eku na everywhere nsị keke ụdị ihe ike gwụzie esi igwe oyi emeji ihe ọ dị na-eme n'ahụ maka ebe niile heat go up ma ọ bụrụ ndị oyibo mgbe niile ịma na ọ na-ekpo ịma ihe na-eme abalị ji ajọ njọ n'okpomọkụ ịma na ụtụtụ ahụ ọkụ a na-eri zinc gị a na-anarị ya na-edobere gị ya oruzie n'abalị mgbe ị ga-ezie ya ebe niile hụrụ ọkụ ndị na-enyekwu ọkụ ada agbalikwu anọnụ m na ọ na-abụ oge okpomọkụ na ihe a ji enye anyị ọkụ na-abịa gbada ada enyezi ọkụ oge ụfọdụ nọdụ ịpụtazie na ebe ndị mmadụ bi onye ọbụla agbanye jenaretọ nke ebe niile bụkwukwukwu ịba mma nke ị na-aya ọ dị ebe ị gago na vileji ebe a na-akwụ akwụ
enwe na agbaga igwe ọkụ ebe na-ada mgbe ọ dị ka ime ahịa otu a ka ọ dị nke nkaji njọ nke igwe ọkụ nke nta gas aka m agbata obi mma ha better pass my never igwe ọkụ aga na-ekwume ihe na mkpemọkụ n'ụbọchị taa anyị agaghị ekwusa ya ekwusa ọ dị omimi nye mma ndị mmadụ kwesịrị na-eme n'ụbọchị taa kpeme Chineke ka o mere anyị ebere maka Chineke ewe iwe ndị nwa nọ ebe ị nọ sị enweghị Chukwu sọsọ mkpemọkụ kwesịrị ịgwa na Chukwu onwe onye na-achị ụwa na-achị iwe na nwere ike ndị matata na otu ihu akpa anụ ahụ ọ na-agbaze maka anwụ ga-agbaze nkwe mmadụ anwụ ga-egbulili mmadụ mbọsị ngacha anya apụta ntị etu a ka m nọzi ọ na-eme ike na-agwụ mmadụ asịrị m gị aṅụkatala m mmiri m na-aṅụ mmiri mamịrị ada akpa m na-ajụ nwe kedu ebe mmiri ya na-aba ọ na-apụ m n'ahụ m narute otu a anwụ na-akpọ ya agara m ahịa onye m na-asọsị m sị eziokwu ụmụ okwe n'ihe ga-eme na mmadụ ezifu m n'anwụ ọzọ ihe ọ bụla ị na-ezi m n'anwụ a jidi ya adị m apụ ma ndị nwoke ahụ akpa ego sị m bịa buru igige ha pụta m ọkpa ruo m ga-eje ebe ọbụla ga-abụ ya bụ ego anyị kpatara eze dị ego jee dozie ya bụ ahụ ekwe m ekwe n'ụbọchị kịta biko nụ ụmụnne m enwe ụdị akwa unu kwesịrị na-eyi uche nwanne m kwa eziokwu ilu ụdị akwa ichesira ndị mmadụ kwesịrị na-eyi n'oge mkpemọkụ a akwa nke aka na-eyi ka anyị ka na-egwu anyị kwu ebe ndị ha ekwesịghị iyi ọkwa ya akwa ịma na kọtin bụ akwa ọ ga-abụ iyiri ikuku ga na-aba gị irigodi kọtin kpuchiri gị ahụ gị niile ọ ka nwere oghere ebe ikuku ga na-esi eme gịnị abanyecha gị n'ahụ ịma oge ụfọdụ mụ na-abụ mpụta bụ nsị onye nke akwa nke iyi gba ọtọ ma n'eziokwu na ekpomọkụ ga ngwa gị eziokwu ọ bụ na ị nwere akwa ikwesị na ịbụ ụmụ akwa nwere aka gịrịgịrị ama m na anwụ na-acha n'ahụ mana oge ụfọdụ a sị na idobe ọghọm idobe uru inene uru ikpuchi ahụ gị niile ahụ ga-ama na-anata ikuku ya na obere ebe ahụ anwụ ahụ ga-emetụta nne ị ga-ahọrọ nke ga-abara gị uru ị nwere ike iwere obere ori ahụ metụ ebe anwụ ga-achata yiri akwa ga-ekwe ka ikuku baa gị ahụ maka kịta anyị na nna ndị mmadụ na-agata ka n'ụzọ daa dehydration anwụ amịrịchago mmiri niile dị gị n'ahụ ịbịa jirizi ụmụ akwa ndị a na-adị ekwe ka ikuku banyechaa n'ahụ ị ga na-enwe nsogbu maka ịnụkọta ahụ ga-eme gị na dry ya and kịta anyị ka ga-ekwu nke ahụ mana eche m na akwa kọtin bụ ofu akwa mmadụ kwesịrị iyi kọtin dị mma ịmakwa akwa kọtin ezigbo kọtin maka kọtin dị n'iche iche eme kọtin dị ka ọ na-ahụ ịkpa ha aka ọ dị ka ọ na-amịmịmị ọnwụ dị ka awụ kọtin ezigbo kọtin ile ụmụ ankara dị iche iche ndị mmadụ na-ebu dike na-ayị n'elu iyiri ya ọ na-ajụ ahụ oyi ọwụghị ụmụ akwa na-eji oji maka iyikwe n'oke akwa na-eji oji ụda ọ na-ebute oke mkpemọkụ ọ na-adụ anwụ ịga na-eyi ihe ọbụla emeghe eji kọtin mee akwa na ka ha na-ekwu akwa nwere kọlọ dị kọlọfụ dị nke a na-achụpụ anwụ ikwesịrị ịkwa n'ịdị akpụkpọ ụkwụ maka ahụ na-emekwa ụmụ akpụkpọ dị iche iche eji ihe dịka suede eme n'ụbọchị taa ọnwụ ụmụ ihe ịga na-eyikwa leda mana leda na-emesa na-ekpo ọkụ ọ na-adọrakwa anwụ ịnọkọtazi akpụkpọ iyi n'ụkwụ ọkụ ọ na-emetụkwa ụkwụ ya mee ịfụta kịta ị ga-ahụ ọtụtụ ndị mmadụ na-enwe ụkwụ mgbawa maka ụmụ akpụkpọ ndị ahụ a na-eyi ụkwụ ada na-arụzi ikuku even ọ bụ na ọ ga-ekwe dị kịta abụdị mgbe a na-eyi oke stockings les ma stockings kọtin ga na-amịrị amịrị dịka ọbịa onye kwa ụkwụ gị obere mmiri onidi moisturize ya mana ịbịa na-eyi ndị a na-awụghị kọtin apụta ụkwụ ahụ adụ ya ya ma ịpụta na efudo ụfọdụ ndị mmadụ azụ ụkwụ ha enwego nkewa maka na ụkwụ ada anatazi mmiri onụchọ ahụ niile chọrọ mmiri moisturizing dị ezigbo mkpa n'ikuku ụdị akwa ikwesịrị na-erikwe oge ugbu a wichi ihe dịka suit ndị na-agụ nwa oyibo gị jiri kọtin yiri n'ime ahụ ibu ụzọ yiri kọtin n'ime ahụ suit ojii ahụ ị na-eyi dome n'ime ụgbọ gị ma ọ gị pịakwa na ị ga-enwe ụgbọ pịa ya apịa tinye n'ime akpa gị iruo n'ụlọ onwe gị ebe a enwe igwe ikuku gị wepụ ya yiri ya mana iyi na na-aga n'ụzọ maka ire na-aga n'ụzọ nne m ma nwanne m ma nwanna m biko mkpemọkụ a o nwere ike ikpegbu onye ahụ ọ ga-ekpegbu ihe ọzọkwa mere ihe ikwu kịta ji dị mkpa bụ na oge mkpemọkụ ndị mmadụ na-enwe ọdọ nnukwu
maka na abịa ọsụsa gakụrụcha gị n'ahụ ọ na-esi ekuzi so ọ bụ na ịbụ ụdị mmadụ na-abụvu onwe ndị ịsa ahụ na-atụ ụjọ onwe ndị mma ha fụ nkịta gasị nwaanyị abịakwana onwe ndị mma ịsa ahụ wụ ọrụ na ndụ ha kịta sefụ mụ ada enene dị ogboro nensa mpụ ha n'ụsụsa mgbe mbata na mbanye na betrum ozugbo kwa mmiri n'ahụ ọ bụghị iwu na ị ga-eji ncha mgbe ọbụla enwere ike ịsa ugboro 10 na-ede mana ọ bụkwa na ịbụ onye na-enwe dry skin emekwana ya maka ọ ga-adryzikwa gafee oke mana ọ bụ na ịbụ onye nwe normal skin or oily skin na-asa maka mmanụ ndị ahụ dị gị n'ahụ bịa onye kụchazịa ọkpọchi ebe niile ya ma ife ụdị mmadụ ọtụtụ mmadụ na-agbaju oji onye ma na-achabu na-eglu ọfụma ịbịazie kịta ọ dịka ọ na-eji oji ihe a niile bụ ụmụ ihe a na-adịbụ mmanụ adịghị n'ahụ ọpụta ọkọ njiliche gị mechicha pọls gị ihe ọ bụla ị na-eyuzu ama na-arụ ọrụ so ọ bụla ị na-enwe oily skin ma ọ nwee normal skin sawa ahụ otu ọ bụla o si dị mụnwa m na-abata ha na pịa akwa ana m enwere ka m na-eka na-egwekwa aba na m ego akwara asị m gị ihe na-asa n'ahụ kịta maka isi ọka mkpemọka makwana mkpemọka na-agwa gị nne m eme ndị ọ na-eme anaghị eche echiche na-eme ha na-enwe isi mgbaka mkpemọka na-eme ndị mmadụ isi na-agbaka ha ọgwa ka anyị ji n'oge ugbu a lee ụdị ntutu ị na-ebu bụ ntutu ọ ga-awụ ị ga-ewepụ galie ga wee mmiri wụtụ n'isi gị maka eme ndị ọ na-eme ọbịa m nwa otu m nọ ya ọ na-eme m isi ọ dị ka isi mgbaka onwe ka ị ga-eji ma anyị na-eyi n'oge ugbu a ụdị awa oge iyi ha na wig apalụ gị fọwe kpụpụ wee mmiri fetu n'isi gị ndị a na-eme natural kịta ka m furu uru isi ha bara ma ndị a na-eme dreadlock because onye ahụ ga-emenwe ihe ọbụla dị mma ịkpagodi natural ahụ naanị ịkpa ya isi ị ga-ebunwe isi ịkpa pụọ ị nwere ike were ntutu gị maka ụtụtụ ihe ha ji natural hair eme dị ka nkụ mana onye mego pamin ịma na onwezi ọ bụghị isi niile ka ị ga-eke nwe ọdịmma ị n'anya kịta ndị natural ahụ nwa nwe ụwa maka ijeche bata iburu mmiri kwa ndị ọma na-ege ntị eji m n'aka na ọ na-aga ka unu si wee chee mana unu ga-enwe obere ndidi anyị ga-eje ezumike anyị jechaa bata anyị eburukwa isiokwu a dị ezigbo mkpa na-ebutere unu ejekwa n'ebe ọbụla anyị na-abịa ndewo unu